ina olu oge njem mmanwụ ọ gaghị ekwu abalị duo mmanwụ tagba igwe okwu n'ọnụ nkịtị mma obodo nanụ egwu bright ekele egwu ayo koko nwụna egwu n'ọnya ka nje esi oke egwu ni ka ewa na ama ya ka mụ monde alụfọ monde na-edogbe ndị mmiri tata ka ebe a na-ama egwu bụrụ ete ụmụ na wa mara ewuwere ọhaneze ya ka mụ monde alụfọ na-edogbe ndị mmiri ya ka mụ monde alụfọ na-edogbe ndị mmiri egwu bụrụ ete n'ọnụla n'ibia ayo koko ọra n'eze ndị Igbo chee m ntị n'olu achọrọ m ka m kwuo makara m egwu ya na-eke mmụji agwa egwu a na-agụ ọdọ nne ya ka mụ monde alụfọ esi m ibe m wee tete ndị be anyị ya ka mụ monde alụfọ apụtala m n'ibe m n'ụtụtụ ugwuo ọnụ ga-eti ka nna mapụta n'ụwa ka ya ka mụ monde alụfọ monde na-edogwe ndị mmiri tata egwu bright na ala ụla n'ebe obi nwanne m udu mobodo eze unu na-anụ egwu bright agwagome ya ka mụ monde alụfọ monde nwanne m mụ na gị pụtara nnukwu ebe ebe ahụ kedu ebe anyị nọ bụ monde ya ka mụ monde alụfọ nkerebe m pụtara n'ụtụtụ gị onye ọma monde na chọpụ na-ewi n'aka nọ monde n'ụtụtụ ka m pụtara ọnụ ga-eti ka nnewe ya anya n'ezi anya n'ụwa bụ ahụ monde nwa alụfọ ụda mgba ọba akpọ egwu bụrụ ite nwanne ya ka mụ monde alụfọ gbapụ egwu bright anya na-edogwe ndị mmiri ka mụ ti obele egwu maka na girigiri ugwu eze n'ebe oji kpọọ nwanne ya eze sanya ya bụ ọta ka ọ bụ ọba kpọọ nwanne ya si egwu bright bịa ịbịa na anya na-edogwe ndị mmiri anya ara obute obute ugwu ndị mmiri nọ na-ebute ego ndị mmiri monde alụfọ ọ na-emeli ya nnekwute iwe karịa aka nye ka monde alụfọ n'ụwa nya ka o ji elisi ego ike maka na gịnị ego mmiri nọ na-agba ọda ego mmiri nọ na-agwụrụ agwụ onye ọma monde alụfọ
ya ka mụ Monday alụfọ ego mmiri na-agwọ ọdagụ ego mmiri nọ na-agwọ ọdagụ maka na street nwere ike kwuo nwoke tata abụta echi na ndị niile asọplaya gị ị ga-akụbazi maka na ego mmiri nọ na-adị wonderful ego mmiri na-adị wonderful na mago mgbe striti ji akwa odogwu nye ka ego mmiri ji abịa ewu ka ilicha ọnụ gị ka ịmaliwo menwulu gị ya ka mụ Monday alụfọ Monday abụghọla igwe abụrụ udu Monday nwachimeleze Monday alụfọ nwanne m ndị be anyị ghọta m n'uche n'ụwa ebulu oke egwu a na-atụ ọbụ ụmụnne ya ka mụ anọ m na mmanwụ ekpeli anyị mara gwewa n'ọsọ maka na mmiri na-eruru ebe anyị nọ ya ka mụ Monday alụfọ na-edogbu echi na-edogbu egwu ndị n'ugwu Naka ika obi Monday alụfọ nwanne ya ka mụ Monday alụfọ asị gị gaba n'iru agaba maka na nnarị azụ n'ọgọ nwanne iru ka anyị ga-agalicha ya ka mụ Monday alụfọ ọchịmeleze n'okolobịa gaba n'iru Monday alụfọ anọ m na mmanwụ ebe ego nwanne m ya ka mụ tọka ndụ na n'ụka nsị ebe ntọkụ dịka tọkụ na n'ụka nsị ya ka mụ tọka n'ụka nsị ebe ntọkụ nwanne m tọkụ maka na ya ka mụ Monday alụfọ ọ na-edokwe ndị mmiri o butere ya iwe karịa arụ obute nwanne m ka ndị mmiri ka ya edobe na anyị kwesịkwara ịgbakọtakwu n'elu ọmahụo na anyị na-ebe a ka anyị bịa ka ọ bụrụ na anyị nọ na-edobe na mmiri kwụsị anyị na-akụzi ya ga mụ tọka n'ụka si ebe ntọkụ nwanne m egwu bụrụ eze na n'ụka si Ebunike Ogosi Ebunike Ogosi nwanne Ogosi na ọka ma ụgba mgba abalị ebe anyị abụla ebe molomolo n'ime mmetụ obodo eze nwanne ke holistic ugwu na Dubai wale ina sọ̀rọ̀ illegal na suga anyị ni ya ka mụ Ebunike Ogosi na n'ụka si ebe molomolo big molomolo big onye mmetụ obodo eze ugwu oli ahịa abịa na be gị ọ dịwa n'iru obere oge na ya etieli gị arụ
maka gịnị ka ya etieli gị arụ Oge sebe na nọ nne maka na nwunye gị emele gị ihe ọma gbara were ogbe na anụ mmanwụ ya ka ma bụrụ ike ọgọ si na n'ụka nsi ebe ahịa abịa oli gbara were ogbe na anụ ya ka ma bụrụ ike ọgọ si na n'ụka nsi ebe ahịa abịa ebe gị ọbara ọgịa maka olili nwa ka ihe ejibịa ebe gị olili nwa ka ihe ejibịa ebe gị molomolo bi maka na ibe dị mma ya emerela gị iwu ụgọ ya ka mebụ ike ọgọ si na n'ụwa egwu bright agwago na ya ka mebụ ike ọgọ si na n'ụka nsị ebe kelele m ezi nwanne gị kendolistik odogwu na Dubai odogwu agbasiri ike agbasi maka na mgbasi ike ka mma n'ụwa na-enwere gị onwere ọnụ okwu ka onye nwere ihe ka ị na-ekwu okwu ya ka ama egwurike ọgọ si na n'ụka nsị ebe isi nweta ọgọ meli dị egwu ka ọ gazie mmaji obere oge n'ụwa bịa ebe gị olili nwa marị ma ebe ahụla ahụ ya ka anyị na-ekwu ọbụla olili nwa n'ụwa ya ka anyị na-ayọ ya na ebe emepele ụlọ ebe oli dị mma na-atọ anyị ụtọ olili nọ na-atọ gị ala anyị olili ihe dị mma nọ na-atọ anyị karịa ya ka m mechala na nwa Mike udugwu Mike bụ n'ime mmadụ obodo eze nwanne papa Chibeze na n'ụka nsị ebe papa Chibeze nwanne m mechala ya ka m meche papa Chibeze ya ka m mecha tụọ ndụ egwu maka na ọ dịrị izu ya ka m mecha ebe isi nweta ogo mee mmaji wụrụ mmaji amaji ya ka m mecha nwa Mike na mmeta obodo anyị nọ na mmanwụ egwu bụrụ ete na n'ụka nsị ebe mechala na abụ kelele m Chibeze nwa ka ị mụrụ n'ahụ gị Chibeze na mmanwụ egwu bụrụ ete akwago na ya asị mmadụ ya ka m mecha na n'ụka nsị ebe mecha nwanne ahụ Papa Chibeze ibe dị mmadụ ya ka m meche na nwa ọbọ nna agụ ibe dị mma ya emere gị ya ka m meche nwa Mike ete gwago Papa Chibeze n'ụka nsị akpọtụ Papa Chibeze ya ka m Chibeze sana kene akpa ekele ya ka m kene ọgba echi ya ka m kene ọgba echi ya ka m kendo ọgba ichi ọgba ichi nwanne ya ka m kendo ọgba ichi ike ruru tudeki ya ka m kendo ọgba ichi kendo ya
Chocho, is one more again. I'm on your board. Oh my God. I got the Jana. I got that one name here. I know what you're doing. Chocho mom.
Asemo ka njọ Monday omeme go dibia maka na ibe dị n'ebe ahụ karịrị akarị Monday nwere asemo ka njọ Monday ya ka Monday sinu wa ka njọ Monday ka njọ nyawo ya ka Monday
ibe dị mma nọ ya emele gị Mọnde ya ka mụ Mọnde alụfọ abịanyele ndị mmiri gị nle n'ụwa ndị mmiri n'ezie n'ụwa wara ya egwuteli gị ego dị mma n'ụwa ọkalịa maka na ego ndị mmiri adịghị agwụ agwụ ego ndị mmiri nọ na-agwọ ọrịa agwụ ya ka mụ meche nwa Mike bụ ọnụ n'ime mmetụ obodo eze ka anyị gaba gara eji nweta Mike bụ ọnụ ebe ahụ ka anyị gaba gara eji ịhụ Mike n'ebe obi n'aka maka na ihe dị n'ụwa dị Chineke n'aka ụmụ mbọsị n'ụwa ebutalụwa mala ị na-eyi emesie Mike ebilibie n'aka ndị mala na ijie n'ụwa dị Chineke n'aka lie iji ụwa n'ugwu ahịa mama m mere n'ụka nsị ebe Mike ebigokwele n'ibia tata n'ugwu Mike bụ ndụ ebigokwele n'ebe obi Mike enwego anị na kebe alụgwọ ụlọ ya ka mụ Mike bụ ndụ enwegokwe n'ebe obi ibe niile dị Chineke n'aka n'aka iji ekwunwala mara amada echi ya ka mụ meche na n'ụka nsị ebe mechewala udogwu nwanne okiri JP ele agwụ nwanne okiri JP eliwe nọ na-agwụrọda nwanne Friday mọmọnị n'ezie nna m ekene ya ka mụ Mọnde alụfọ Mọnde ọgwa gị telọba atụlụ ji lachawa abịa Mọnde abịa n'ezie na gidigidi n'ụwa ya bụ ugwu eze ka ị mawolu na ka anyị na-elegwuo gị ka eligwuo maka na o metụta imi n'ụwa metụta ọnụ o metụta imi n'ụwa o metụta ọnụ ọma Mọnde nye ka edebe were ya ka mụ Mọnde ngozi nke ị nwetara ka olu na ya aka Mọnde ka olu gwa anyị aka ka ndị mmiri gị n'ụwa bụ egwu anyị ndị mmiri gị n'ụwa ka o gbuo egwu anyị ka anyị tachiwo ọza Mọnde na n'oge nsị ya ka mụ Mọnde alụfọ Mọnde anyị nọ na mmanwụ mmadụ were iwe tọkụ ya ka mụ tọkụ na n'oge nsị ebe tọka ndu ọtakwa akpaga ka esi bịa enu gị ya ka mụ tọkụ tọka ndu ọtakwa akpaka ọmalị na-aga mụrụmụrụ ewere ogbe na n'ụka nsị ebe nwanne kendo maka na anya abalị nzu n'ụwa ọdị agba unu chacha anya abalị nzu ọdị agba unu chacha anya abalị nzu ọ na-agba adị ya ka mụ kendo anya abalị nzu adụrụ m nke anya abalị nzu ọ na-agba adị unyi ya ka mụ kendo ka ya agbara egwu bụrụ ete kene ndị be anyị agbabela na n'ụwa anyị jezie n'ụwa ọ dị mma ahịa mamamụ mụ na egwu gara eme egwu ka na-emerebe Mọnde ya ka mụ Mọnde ya ka mụ Mọnde ya ka mụ Mọnde odogwu Mọnde egwu ndị miliki na-edozili iji gị taa ndị mmiri n'ụwa egwu ego Mọnde ndị mmiri gị ihe egwu ego iwe karịa Mọnde maka na 2025 Mọnde nwanne m 2025 ihe ebi n'ibe gị kwa ya gba mgba mụ mekụta ebe
niile nneka iwe dị mma elulu gị galee monde onye ka mụ monde egwu iwe dị mma emeli onye ma monde alụfọ mụda mgbadalụ monde alụfọ egwu bụrụ ete beghị beghị tuwu maka gịnị ka m ji bịa monde egwu n'ezie na monde na-erokwe ndị mmiri n'aka anyị na-eme obi monde onye ma mụ monde alụfọ monde ndị mmiri ego na-enye nlita anyị gwa m ibe mma etu gị n'awa ebube chukwu nọ na anada anachacha ebube chukwu kelu ụwa daalụ ebube chukwu egwu ebube chukwu kelu ụwa na n'ọnụ mmanwụ ebube chukwu kelu ụwa dugu ebube chukwu kelu ụwa ịkụwago ege maka na ebube chukwu kelu ụwa dị nnegwute aka nna agwa gị ebube chukwu kelu ụwa dị nnegwute odugu egwu bụreti na wa mụ na egwu ka na ebube chukwu kelu ụwa na-asị gị nnọọ iche udogo ibe dị mma nọ ya eme n'ebe ebube chukwu ibe dị mma n'ezie nọ ya emele ebube chukwu ka ọ bụ na ibe dị mma nọ ya emele ebube chukwu ma obodo maka na ibe dị mma emele ebube chukwu udogo ibe dị mma na-adị gị mma ibe dị mma nọ ya emegwulu gị ka nna agwa gị ebube chukwu nwere obu egwu ekene ego ya ka mụ smati odogwu smati nwere smati mọni smati na mmanwụ ekene ego egwu bụreti agwago na nuka mụzebe smati nwere smati mọni ọba isi dahalụ smati ote mụ na uche wuo smati nwere smati nwọba echi na mmanwụ ekene ego smati nwọba egwu bụreti agwago smati nwere egwu agbabila na ya esu ya ọkụ ka ya na egwu bụreti ekene ego monde alụfọ monde n'ezie na mụ ya na mụ anwagolu ike mụ n'ebe neka mụ ka na-ewuru ebe n'egwu mụ anwago gwala ike monde alụfọ n'ezie na ya na ọ bụrụ ka anyị na-atụ ozo mana ọ bụrụ n'ezie na mụ ekere ego monde alụfọ egwu bụreti na mma narị ka ya na ọ bụrụ ka anyị na-ata anyị na-egwu anwago anyị na-egwu ayo mama egwu bụreti ekere ego egwu bụreti ekere ego onye mara ọbụla ugwu ejibe n'ebe a ka onye eji anaghị amakele n'aka nna agwa ya ọbụla dugwu maka na ndị mmiri monde gbasiwere ike onye edugwu anya na oche mụ na uche ngwo ayo mama obere ogere ya na meji maịkị bọọlụ ka ya eze na ya nwago meji maịkị ka ya gbọrọgbọrọ were okwu na mmụ ya na ka ya na chikere were okwu ọbara tụrụ dibịa n'eze na ya na mana ọ bụrụ akpabila nụ esuo ọkụ ọ bụrụ ka anyị na-atọ ọzọ ayo mama gbọrọgbọrọ were okwu na ya abịabeghị beli m olili beli olili maka na ibe dị mma na onye emere gị n'ebe nọ o mezi tata na onye eme echi udogwu ebeghị gị ibe dị mma n'ụwa ya emeli gị molomolo beghị nwanne o mezi tata na onye eme echi molomolo na-ebe nọ n'aka ya kara ewu ebe iwe ọma ka anyị na-aya oche anyị ka ọma iwe ọma ka anyị na-aya oche anyị ibe ọma ka anyị na-aya oche anyị ka ọya ma dugu n'aka ya kara ewu ebe agbabila nne ka anyị ka nọ ya ọbụla daalụ nne mana na-eze pere pere ka anyị ka nọ ya ọbụla ayo mama agbabila nne azụrụ okwu agbabila nne azụrụ okwu n'ụwa dịwa dịwa ayo mụ monde alụfọ monde n'eze na mmanwa maka ahịa monde alụfọ eze na-egwu anwụrụ monde ọnụ
na ka anyị chọrọ ka anyị lalịta ego na ọ bụrụ obodo akpapụla nna ka anyị tụọ ya ọdịmma ọra n'eze kendo na mgbe ekene kendo ọba isi na ka anyị ga na ka anyị na-acha mana ọ bụrụ ọra n'eze ndị Igbo daalụ nne iwe dị mma na ya eme maka na ego dị mma ya bịara ka ihe ewe ya ka mmanya dị gaa na ego dị nnewu ya bịara ya ma ka anyị wuo agbapụla na-eju ya ọkụ ụnyaahụ ka anyị ahịa mama nwabaịchi na mma na-agụ ka ihe ana nwabaịchi na ya na-ego mechi mechalini na ihe anazi ka ihe adịghị akpabila na-esu ya ọkụ n'ọdị alụfọnwa ka chi wezie daalụ emụtala enwere ọsọ nwere n'inwere ebe gụrụ dị na nkịtị iti ọnụ na maịkị gbamụ ọbara tụrụ dị Aramara, what are you dike ọbara na sekọnd Olórí manager. big man